Abụrụna ga-etu ugoditu egwuru ọmụ bara egbe biu Chief Awa wòlíè kpọrọ ya Chief Imo anyanwụ ugo ọlala anyanwụ ugo nwụrụ sọntị wòlíè kpọrọ ya ofu nwokorobịa ga-abịa lụọ nwaanyị na-abụ ụmụ nwaanyị na-abalị alụ nke mba amụra iwu ụmụ nwaanyị na-abalị alụ nke mba amụra iwu n'ụzọ mụrụ ụmụ nwaanyị na-abụ ụsa n'ụzọ mọdụbụ mkpụrụ nwoke nwanne azụlitere na nwa nwoke Igbo ga-etoli gbadala aga na akwụkwọ eje na akwụkwọ iwu nọ n'ala ụmụaka onye ozi oyi a ga-amụrụkwa ya na ndụ odibe ya na ndụ nwaanyị nkele nweghị nwoke wereleba akwa ịma na ekecha ndụ ya ebi egwuriri ya aga m emere ya nwa ihe a na-agbakwanye mmadụ akwụkwọ Chimaemeka Chukwuemeka ebe ọ gara akwụkwọ nwunye nna ya akpọwo ya nsị n'ahụma Chukwuemeka olele na akị oyibo sọla agụ ịghọtara m ya ya kpọwa ya ma afụtala m ka m jiri ike onye nwara gị elu ya sị ya ntụwa ọrịa nwa ịghọtara m ya Chukwuemeka ya anyụwa akị oyibo n'otu nke mbụ otu na nke abụọ nwata nwaanyị adịghị aka n'isi na-agbọwa kpọọ ụmụnna na-egbu onye asarụ emene ofu onye n'ime ha ka eburu ụzọ na-emebu ya ọsọ na-emebu ya ya mụtaghị nwoke nwanne m na mmụta ihe ọmụ ga-egbu ya ndụ ya agwụchala ewere madowere chifie chifu kwuo n'anụ chifu si shọta bụ mechi ọnụ ya ọnụ iwu dị lala na ihe onye ezi onye nye ala ya si chifu aga mebere chi chifu ụmụaka ya sa nkwuru ala Alekwu na-akwa na-eke egwu ka ala na nwanyị akwụkwọ eji gbawa Chukwu abịa mabịa na-emu m aka ncha akụkọ ka m si abata nwanne m nwunye nna m ya sị nọ ya dị oyibo akị oyibo aka m riri elu ma ghọọla onye ochi nwa gbara m ugwu gosi enwefere ka ọbara bịa n'iyi Chibọjọ ya so echala yesa Gela no mmanya, gela na-akwa pepper soup. Gela na-akwa pepper soup, gela na-akwa dry meat or chicken. Anyị nwekwara roasting chicken. Ọ̀rẹ́bàrímà alẹ́kùsí ajá ló kùsí ajá kùjíjájá o jẹ́jẹ́ lábàlẹ̀ wáyé owó ìlàkàlà 12 ọkùnlọ́kù mbọ̀sí júùnù ń gbọ́ra ní 21 yẹ mbọ̀sí júùnù ń gbọ́ra ní 21 na Friday àyà na klọ́gì mẹ́rin láì 1974 ọkọ̀ mẹ́rin nwanne m ewelu gara anyị lere nwata akwụkwọ ganga elere nwata akwụkwọ kọkọdị ala ndụ mmadụ Chukwu kelere ya lere nwanne m ya gazie ndobe chifu gbuo chifu nwanne m o gburu chifu gbuo ezinụlọ chifu nwanne m nwata nwaanyị ichere echiche nwata nwaanyị ichere echiche nwata nwaanyị ichere echiche nwata nwaanyị ichere chifu belibarụ ezinụlọ zọpọtụrụ arụ ndị niile zọpọtụrụ arụ ya wenye ndeme mma ya mara ka o si eme ya wenye ndeme njọ ya mara ka o si eme egosi mmegbu adịghị mmawa iwu ebe ọ dị mma na onye mmegbu a were dị ya kpọrọ ihe
Are they good?
Ventures Nigeria Limited, Group. Group. Ventures Nigeria Limited. Anti-Vine.
kuchuka changia.